ahụ nke Odoziakụ Catherine Ugochukwu lagoro mgbe ọ bụ nke enigoro na ngurube di ya dị na nsogbu ụmụnze nke kansụl ime obodo Orumba South. Odoziakụ Ugochukwu lagoro mmụọ dị afọ 84 tupu ọ hapụ ụwa. Chukwuemeka Mmụọdịlị mbụ onye ọrụ anyị n'oge ahụ wee detara anyị akụkọ. Ya bụ emume elimozu Odoziakụ Ugochukwu bụ nke ejiri ụka malite ebe ndị ukwe sitere n'Ọka jiri egwu kelee Chineke maka ezi ndụ o biri n'ụwa. N'okwuchukwu ọ gwara ndị otu Kraịst nọ na ya bụ emume sonyere na ya bụ ụka akara onye nwụrụ anwụ, Maazị Onyebuchi Ọnwachụ gwara ndị otu Kraịst ka ha gharazie ị na-atụ ụjọ ọnwụ ma kwado maka ọnwụ nke ga-abịa mgbe ha na-atụbaghị anya ya. Ọ gwara ha ka ha mee nke a site n'ị na-ebi ezi ndụ, wepụ aka n'ị na-eme ajọ ihe nke ga-eme ka ha keta alaeze eluigwe mgbe ha bichara ndụ ha n'ụwa. N'ozi ekele ya, nwa ya bụ nwaanyị lagoro mmụọ bụ Maazị Chukwudị Ugochukwu kelere Chineke maka iji ezigbo nwaanyị nwere egwu Chineke gọzie ha ma mekwazịa ọzụlite ha na egwu nke Chineke nke mere ha jiri bụrụ mmadụ taa. O kwere nkwa na ha ga-aga n'ihu na-eṅomi ezi ndụ nne ha biri n'ụwa ka ndụ ọma o biri n'ụwa ghara ịla n'ihi. N'okwu nke ya, ofu nwa ya nwaanyị bụ Odoziakụ Ekwi Eze kọwara nne ya dịka ezigbo nwaanyị anya ruru ala mara ọrụ ya na ezinụlọ, bụkwazi nke ọ kụnyere n'ime ha, nyere ha aka ha ji eme ọfụma na be di ha. N'okwu nke ha, onye isi okpuru ọchịchị nchere oge nke ọgbọnta Orumba South bụ Maazị Neville Uchendụ nakwazi Maazị Michael Okonkwo kelere Chineke maka iji ogologo ndụ gọzie ya bụ nwaanyị lagoro mmụọ ma kọwakwa ya dịka onye biri ezigbo ndụ a na-eṅomi eṅomi. Site n'ụmụnze, abụ m Chukwuemeka Mmụọdịlị.